otu onye nyewe nkuzi na ya bụ ọgbakọ were otu ụbọchị achịkọbara gbadoro okwu kpọmkwem na ya bụ mkpara nke ndị kpụrụ isi ji wee na-ahụ ụzọ nke ụlọ ọrụ Anambra State Signage na Advertisement Agency ANSA chịkọbara. Barrister Somadi na Chukwueloka akpọkugo gọọmenti Anambra State ka ọ gbaa nnọọ mbọ hụ na a na-akwado nnọọ ya bụ kọmishọn na-ahụ maka ọdịmma ndị ọrụ si na steeti a n'ụzọ kwesịrị ekwesị ma gbakwuzie mbọ lebe n'anya n'ihe ma aka dịgasị iche iche ndị a na-agabiga karịrị pasentị 80. Barrister Chukwueloka bụkwazi otu onye n'ime ndị a kpọkụziri ndị isi ọchịchị nke Anambra steeti ka o biko gbaa nnukwute mbọ hụ na a ga-ama etu a ga-esi wee mebe iwu a ga-eji wee na-ekesa ya bụ mkpara ndị a ga-eji wee na-ahụ ụzọ bụkwa nke ga-enyere ha aka ịdị na-agagharị mgbe ọ bụrụgodị na-enweghị onye ọbụla na-edu ha. Ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. Ọrụ dịrị gọọmenti ịhụ na ya bụ amụma akụrụngwa ndị nwere nsogbu anya ji agagharị ije akpọrọ white cane bụ nke a na-eme ka o rute onye ọbụla chọrọ ya aka oge ọbụla, gbakwunye n'ime ka ya bụ inweta ihe eji agagharị njem maka ndị nwere nsogbu anya bụ nke iwu disability law nke Anambra steeti kwadoro. Onye ụkọchukwu bịara ya bụ mmemme bụ Reverend Okoye n'aha ndị nkwado ndị ọzọ na-adọnyere otu ANSA ukwu gwara ndị ahụ nwere nsogbu anya bịara ya bụ ọgbakọ na Chineke nwere ike ime ka mmadụ nwee ihe iche aka mgba otu maọbụ nke abụọ, mana ọ bụ maka otuto nke aha ya, ma kwezie nkwa na ha ga-aga n'iru na-akwado ụlọ ọrụ ANSA n'ihu na ha na-eweta ụsịsa nye mkpadere ndị ahụ nwere nsogbu anya. Na ya bụ mmemme emerubere na All Saints Cathedral Ọnịcha, mmadụ ruru 100 bụ ndị nwere nsogbu anya bụ ndị nwetara ihe enyemaka ahụ eji aga ije akpọrọ white cane, ma bụrụkwa nke bụ akụrụngwa ọgbara ọfụ bụ nke sitere n'aka ụlọ ọrụ ANSA nakwa ndị ọzọ dọnyere ha ukwu site na All Saints Cathedral nke dị n'Ọnịcha. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa AB.